bụ na isobe ha bụrụ ntorobịa n'ịka bụ ụmụaka ya aghọta ihe bụ ihe na-enu enu onweghị ihe nuru onunu n'ụwa ka ntorobịa ya youth aya ka Igbo kpọrọ ntorobịa na-enu ọ na-enu mana gere ntị ka m gwa ya na ntorobịa ka ị na-anọ wee bụrụzịa wee banye n'ụwa ihe ya ahụ ọ na ntorobịa eziokwu asị nọ na nwa oge ọbụla mmadụ nọ na ndụ ya o nwere ihe ọ ajọ ọ na-apọchi n'ebe onye ahụ na-eje ma anyị nwenye isi na nke ntorobịa ka njọ bụ na nwata nwee ike na-eme ka ọ na-eme mgbe ọ bata n'aka dị aṅa o nwere aka ka a esi so nwatakịrị ahụ agbanwe o nwere aka ya bụ ọbanye mgbe ọ na-achọ ịbanyezi ntorobịa ọ gbanwee mana ntorobịa nọdụ na ogo ahụ ọ ya abụ ọnọdụ ogo ntorobịa mgbe a pere mpe 17, 18, 19, 20, 17, 18, 19 ọ na-akwa ma nwoke bịa ma nwaanyị bịa mana achọrọ ka nnekwasị anya ebe ndị ntorobịa wee kwubi ha nne ọ bụ na ntorobịa enufughọrọ ịma na ihe etorugo ntorobịa ọ na-enu ihe a na-ekwu maka otu oyibo kpọ peer group ọ na ntorobịa ka ị ga-afụna anụ ịpụta n'ogbo kịta na-afịa agbara na ọ gbaratakwa n'ụmụaka mana na ntorobịa na-agwa kịta o nwere ofu onye mma ha nwere togo ntorobịa onogo na ntorobịa tupu mgbe anyị nwaka na-ebilite ntorobịa na-achọ ibute ike ịmara onye ọbụla na obodo anyị bụ Naijiria maka mgbe anyị ya na-ekwu mgbe bụ igbu ozu ka o soro gbuo ozu ozu a ka o soro igbo tibe aka na ihe a ka m dakpọ na afa eke mma otu ndị be anyị si akpa ya mgbe ahụ o soro ibia sị na a na-eje ahịa eke mma o mechaa mgbe ahụ jee nwechata nwunye nweta mgbe ahụ ọ na-ewu mgbe ahụ pempe ha na-etu ebu omekagụ ogbuagụ oji aka atọgbu agụ ya abalị n'ihe niile a na-etu agụ ya abalị na ya omekagụ ogbuagụ oji aka atọgbu agụ owene afịa ka nkụ ọ bụ na nchetakwa ekwukwa m kele ebe nna-eje bana emesiziere nsonyezie edekwe mmụọ wee na-aba ebe enu a na-arụzi ikorobịa adam ya ma ozu wee gbusiri mgbe ahụ a na-achịkwazi ụmụnne na-agbagharị na-eti otu aka esiri ndị ihe niile ahụ ozu niile ahụ si egburu mgbe ahụ eji ọkwagide dị mkpa mana ụmụnne ọkachasị ndị nwaanyị ha bulie n'isi ekwe ka nwanne ha tana ifuge ọ gịnị meziri ka m fụziri ya mbọsị ya fụ ya o nwere ezigbo ahụ ịfụkwa ya ọ dịkwa ha ọ bụrụ na ụmụnne meziri mgbe ahụ bụ na ha jere nụọ ya nwaanyị oge aghọgide rọchata ya echezi ka eje emebezi ahụ n'ụlọ ya nwaanyị ka ebe m na-eje gị bụ nwaanyị anụrụ ya abụọzi ụdị nwaanyị ọ na-alọ nlọ anyị anụrụ ya maka na ndị be anyị si na-agwọsịa ihe nwa na aha agwọ ntamu ụmụ nwaanyị ya ọ bụ na izu dị n'uju iwe aka gị wee jeje chọọ ụdị nwaanyị ahụ ị na-achọ na mgbe e meziri dazi n'ụdị na-alụde ya ada bụzi ụmụnne ya sị ka ededebe ya nwaanyị ka amara ka ihe dị iche ya na-adị ededebekwara ya nwaanyị ihe dị iche na aha dị ihe dị iche na-adịbara na nwaanyị nọzi na-agba mbọ nwe ihe nwaanyị ahụ emefu ma ya bụ na-edobe nri na ụmụazị a na-edobere ụmụazị nri ọkwa ifuge ọ ka m fụziri ya o nwere ebe mere mmemme mfụzi ya wee cheta otu mgbe ahụ na-eti nsị omekagụ
ọsị m apụma nya nsị mbụ gịnị o ji aka tọgbuo agụ ọsị m na o nwezi ihe ya na-atọgbu mbiko mụ na-ekwe mụdo nsị mbụ gịnị ha nne chetagasị ka nchetara ya mụ afọ ahụ o ji too okorobịa ọ na-agba sị mbiko mana ama m onye a tiri etifu ụda ahụ ọ na-eyi mgbe ahụ ịtalụ ịtalụ ọhịa ọ na-akụ 4/4 ịtalụ okpu ịtalụ enu akwa oyi ịtalụ nke oyi na ndịda ịtalụ akpụkwu oyi ịtalụ eriri ukwu nya belt ịtalụ o tiri eti mgbe ahụ mesie gịnị eme biko ntorobịa ekwekwana ka ọ kwagbuo oru mbụ ntorobịa ụmụ nwoke ka m na-agwa na ọzọ m na-ekwu maka ụmụ nwaanyị ekwana ka ntorobịa kwagbuo oru ọ ga-akwagbuo eri mgbe ị ga-eji wee chọọ ka ịghọta ịfụzie ndị ọgbọ ha gasị ndị gị na ha mere na ndị iche gị kacha mma nke bụ eziokwu na mgbe ahụ na-ekakwa ha mma mana ihe a ga-akpụ gị kpụ na-agị na gota ị na-akọduzi akọdu maka na ihe aghasakwa ekwana ka ọ ghasa ọ bụ na ọ ghasa ọ kpere na abụ n'ike ka anyị ji natakwa